Ekene Sudan Igbo kapụkwa Isimbido Television ya o ebe ihe niile na-eme kapụkwa m onwe mbụ Maazị Edomikechukwu Samuel ka gịnị aka nọ n'ọgbọ. Echefukwala iso na social media anyị dị iche iche ike gaa na Facebook ị ga-enweta na @Isimbido TV, ị gaa na Twitter nakwa Instagram ebe ahụ ka ị ga-enweta anyị @Isimbido TV. Ị chọrọ iso na ị chọrọ ịga na webụsaịtị anyị zitara ya ozi gị gaa na www.isimbido.tv. Ihe niile ị chọrọ ịmara gbasara Isimbido TV ka ị ga-enweta ebe ahụ. Dịka o si dị egwu kono nopụrụ ugbu a ọ na-ahụ ka egwu Patron King o tiri Davido ọkpọrọ ya Confirm. Dịka o si dị akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa ka awa akụkọ gbasara ala anyị, ka awa akụkọ mba ofesi. Onye ọbụla ma ya na-akpọ Kim Kardashian dịka di ya ka na-akpọ Kanye West duru ya aga na gịnị kọnsat nke Celine Dion. Unu mana ihe ọbụla gbasara a na-anụkarị akụkọ gbasara nwa amadi a na onye nwa amadi a na-akpọ Kanye West na Kim Kardashian. Ọtụtụ ndị mmadụ ekwuola sị na ilekwenye Kanye West kwuru ka ihe Timaya egwu ahụ nupụrụ oge gara aga ọ kpọrọ I Can't Kill Myself. Ọ sị na gịnị na otu Kanye West chi nwee ego na ndị mmadụ ga na-ekwu anyị ga-agbarịtụ egwu Fino Fino nke ọ kpọrọ Agụ. Na ahụla ka ya bụ ihe emume shiga nakwa egwu nkono nopụrụ nke shi n'aka Fino Fino ọ kpọrọ ya Agụ. Dịka o si dị akụkọ ọzọ ka dọrọ adọrọ mana ị na-ahụ na ọha nta akụkọ dị iche iche mgbe ọbụla ka akụkọ nwa amadi a na-akpọ Naira Marley na-apụtakarị maka gịnị a sị na maka na ọ onye kwuru okwu ọ sị na ihe gbasara social media na ọwụghị ezigbo bad news ma nke ọma ọ eziokwu na nke ọma ma nke ọjọọ ka a na-akọkarị ma nke ọjọọ nke a na-aka ahụkarị na ya bụ ọha nta akụkọ a na-anụta ozi na ndị EFCC na gịnị onwe mgbe ha mere gịnị ha grantịrị ya bụ Naira Marley bail. Mana ịhụtụkwa ihe onyonyo ndị ọzọ dị iche iche ị ga-ahụ na ụfọdụ ndị enyi ya na-asị gịnị na-emere gịnị akpọpụtala ya. Mana akụkọ nke anyị na-anụkwa ọzọ na gịnị na mgbe ọ gịrị 30th of this month n'ọnwa Mee a ka gịnị ya bụ Naira Marley ga-agakwa ya bụ court aga-eme gịnị aga marakwa ihe ha ga-emekwa ihe gbasara okwu ya. Ya wụrụ ka ezi enyi ya nwoke a na-akpọ Zlatan Ibile zitere ya ozi si na gịnị ọ bụ eziokwu na ihe niile shi dị otu a mana gịnị he will always remain a Malian. Ya wụ ihe a na-akpọ ezigbo enyi ma ọ dị mma ma ọ dị njọ. Ama ọtụtụ ndị mmadụ ga-asị enyi na-ewe ewe eziokwu ma ọ dị mma ma ọ dị njọ enyi ka wee enyi. Ya wụrụ ka o si dị maka ọtụtụ ndị mmadụ onye ga-arapụ enyi ya wụ na ewe otu gị na enyi gị si na-eme gịnị na-emekọrịta ya ugbu biznes ma ọ na-eme otu ọbụla ya hụrụ na ụjọ ya wụ na enyi gị nwoke ha adapụzie na nsogbu dịka ya bụ Naira Marley dakpuru na nsogbu enweghị ihe ekwu gị megịnị gị hapụ ya wụrụ ka o si wee dị. Ebe a ka anyị ga-aga gbarụtụ egwu Face ama m ọtụtụ n'ime unu ga-asị Face otekwana anyị nụkwara gbasara ya bụ nwa amadi ka ya wee egwu o tiri Harry Song akpọrọ ya gịnị businessman. Ịmana anyị ndị Igbo anya na-eji biznes egwu maka na ebe ego nọ ka anyị na-anụ. Fino Fino kụrụ egwu ọkpọrọ ya gịnị isi ego ọ wee ifu dị mkpa gịnị isi ego ọ wụzi ifuzie dị mkpa gị ihe ogologo ime ya onye ejizi ime eme ya wee ego ka eji eme ka anyị ga hụ na businessman nke ọ na-ahụla ka ya bụ egwu si gaa egwu businessman onye Igbo ọbụla na ebe ọ ga-eme eweli aka elu si na ya wụ egwu ka o si banye na egwu ya banye ọfụma. Ọ bụrụ na ike na-esonye ya Igbo echefukwala na aha ka bụkwa Maazị Edomikechukwu Samuel ya nwoke aka jiri akpọ Usain Bolt. Dịka o si wee dị akụkọ ọzọ m ji bịa n'ụbọchị taa kwa akụkọ akpụ n'ọnụ tupu anyị agaghị obere ezigbo ike gbasara Naira Marley. Ịma ọtụtụ ndị mmadụ ka na-ekwu okwu gbasara nwa amadi a. Ọtụtụ ndị ama dị iche iche ekwuola okwu Simi ekwuola okwu Daddy Showkey ekwuola okwu Ruggedman ekwuola okwu ọtụtụ ndị ama dị iche iche tụmadị onye a na-akpọ Georgina Ọnụọha otu onye na-eme ihe ejije ekwukwala okwu gbasara nwa amadi a. Ọ sị na ọ wụ eziokwu na ihe gbasara nwa amadi a na ọ na-ekwenye ka ihe ọjọọ nke a na-akpọ cybercrime ya bụ nke ụmụaka na-eji igwe ọlọrọ ọhụrụ na-anapụta ndị ọcha ego makwa na-ejiri otu ọzọ ụmụ credit card ndị a na-anapụta ndị mmadụ ego. O kwuola sị na o eziokwu na o kwenyeghị na ọ na-asọpọtụ na ihe dị otu a adịghị mma na ọ dị mma ma ọ dịghị mma. Ihe ọ na-ekwu ewu na gịnị na o eziokwu na ị gaghị asị na onye a mere ihe a tupu gị chọpụta mee nchọpụta mata na onye a mere ya. Gịnị ka a na-akwa n'ụlọ ikpe mmadụ a na-ama mmadụ ikpe tụrụ eme gịnị amata na onye a mere ihe a asụ ya n'olu ndị iti asị gịnị all suspects
is not guilty of the crime until you find them guilty. Ya urukoside. Kama ọ na-ekwu na o eziokwu ọ bụrụ na nwa amadi a na aka ya dị na ihe a na-eme na kwe yurekwa aka ahụ were gịnị sochekwa ndị gọọmenti maka na ọgwụkwa naanị sị na ọgwụkwa naanị ụmụ okorobịa ndị a na ụmụ agbọghọbịa ndị a na-ejikwa ihe ndị a nakwa ndị ọchịchị etiti nakwa ndị ọchịchị ka kpere ya na ndị ọchịchị na ha mezie obodo ka hapụ ị na-eji ụmụ talent ndị a ewere ya na-eme ihe na-abụghị uru ka ewere ya mepee obodo ka obodo dị mma. Ọ na-akọwa na ndị ọchịchị kwesịrị ime gịnị ileba anya na ihe gbasara ụmụ ntorobịa na ụmụ agbọghọbịa ị na-eweta ọrụ. Ọ bụrụ na ọrụ dịrị ya ọkwa n'eziokwu na ọ bụrụ na ọrụ dịrị enweghị onye ga-enwe ohere si na gịnị na ọ chọrọ ịbịa imewe ka ịbịa iwere igwe ọhụrụ were ya napụta ndị ọcha ego. Ọ bụkwa eziokwu na ụfọdụ ndị mmadụ ga-asịkwa na gịnị na ha ga-achọkwa ka ha were ụfọdụ eziokwu na ụfọdụ na-adị lezi ya bụ eziokwu ụfọdụ na-adị ya bụ lezi onye a kpatara aka ya na-adị ọcha ya ganga ya wụrụ ihe okwu nwere ịgwa ndị mmadụ. Ya Georgina ekwuola na ọchịchị etiti na ha gbalị o eziokwu na ọ bụrụ na ụmụaka ndị a ga-ejiwa igwe ọlọrọ ọhụrụ a na-anapụta ndị ọcha ego ya wụrụ na ha ga-ejikwa igwe ọlọrọ ọhụrụ ahụ mmepụtakwa ezigbo ihe nke ga-abara obodo uru barakwara ha onwe uru ya ka ọ na-ekwukwasịkwa na ndị gara aga nwụrụ onye Naira Marley na aka ha dị ọcha aka ga-adị ọcha ya ọwụ eziokwu ka awụ eziokwu na ya n'ime na obodo anyị na Naịjirịa onye ọbụla nwere ihe n'aka ya onye ọbụla nwere ebe ọ na-eme gịnị ọ na-eshi eme ihe ọjọọ nke oche ma ndị mmadụ a na-ahụ ya mana ihe ọbụla ị na-eme n'ụwa iche ma ndị onye a na-ahụ gị Olusa bi n'eluigwe Chineke bi n'eluigwe na-eme gịnị ọ na-ahụ gị. Ebe a ka anyị ga-aga gbarụtụle obere egwu nke King Perry ụmụnụ ga-eburu egwu ya nna ya nwoke Timaya ka King Perry o tiri Tenny akpọrọ ya Mother. Ma nabata unu ma dịka ọ na-aga si n'obodo ugbu a ị ga-asị na ọtụtụ akụkọ ihe na-eme mgbe ọbụla o mere ka ndị Simido telivishọn ga-ebuturu ya yes ọ bụ eziokwu otu ọbụla o si aga n'akụkọ ndụ ndị ama ama mgbe ọbụla ka anyị ga-enye ebuturu ya na-agwa unu otu o si agagasị na ndụ ha n'iche. Egwu kwunu nọpụrụ mgbe a tupu anyị abata ya ugbu a wụ egwu nke si n'aka ya wụ nwa amadi nwafọ Igbo ọnwụ n'ikwa ma ọnwụ nwafọ Igbo ọnwa afọ Igbo a na-akpọ ya King Perry ka o tinye Tenny akpọrọ ya gịnị Mother. Akụkọ ọzọ m ji wee bịa n'ụbọchị taa wụ akụkọ gbasara ya bụ Ned Nwoko na Regina Daniels izuụka gara aga ka mere gịnị mere mgbankwụ akpọrọ ya traditional wedding nke anyị na-anọgo. Ụfọdụ na-asị na ihe a nwere ike wụrụ ya bụ drama na ọwụ ihe niile nke a na-ahụta na ya bụ social media mana ile anya dịka o si dị ọ dịkwa ka nke ọ bụ eziokwu maka na a na-anụtakwa akụkọ na gịnị ya bụ Ned Nwoko zitere nke na-akpọ private jet nke kpọtara ya bụ celebrities niile na ya bụ agbamakwụkwọ. Ọtụtụ ekwuola gị ịma mgbe a na-anụta akụkọ gbasara nwaada nwaanyị onye ọbụla na-ekwu ihe dị iche iche mana ugbu a ọ gbarala ọla. Ụfọdụ ga-asị na ya wụ Uche Obie emezugo ụfọdụ si na ọ maka ego ka o ji alụrụ nwoke a mana eziokwu na ebe ọbụla ị ga-enweta obi ụtọ obi ga-eru ala onye ọbụla gịnị ya ga-eme mmekọrịta ma ọ nwoke ma nwaanyị asịkwa nke nwoke na nwoke ma nke nwaanyị na nwaanyị nke nwoke na nke nwaanyị otu ahụ Chineke si kee ya kee Adam kee Eve otu ahụ ka o kwesịrị ịdị ya wụ na obi gị nọ ala enweghị nsogbu. Ọ bụ eziokwu na ewughị mmekọrịta ọbụla na-anọgide ya na-atọ ụtọ mgbe ọbụla ewukwa mgbe ọ ga-eme ya aratụ ahụ kwa mgbe ọ ga-eme ya adịkwa ụtọ ya dịka o si dị mana ile anya ọfụma ọ dịkwa ka ya nwaada a na-akpọ Regina Daniels ya wụ Toto Dike ebe ile anya n'ihu ọha nta akụkọ ugbu a ị ga-ahụtarịrị akụkọ gbasara Tonto ka ọ na-asị na ndị mmadụ ọ wee ọtụtụ ndị ama ama akpọrọ aha si na ha kwụsị na gịnị di ya ego mana amamihe ya bụ nwa ndị mmadụ mere ya bụ Toto Dike o ji ekwute ihe dị otu a tupu ya ga-emetụ otu nwa amadi iwu ikorobịa a na-akpọ Ike Ogbonna ya akpatụtụ ya aka Ike Ogbonna asị ya gịnị o kwuru ọtụtụ ihe gbasara Ike Ogbonna mana Ike Ogbonna bịa sazie ya si ya gịnị Tonto, the number you died is not available, please try again later. Gịnị ka eleghị nke a na-akọ ọ sị na gịnị ya na ihe enweghị ike okwu ọ nwoke wụrụ nwa ụfọdụ si na ọ gaghị ese ya sị na ọ gara ime ka ọ madị ihe na-emene
ebe aka anyị ga-agatụ n'obere ezumike ga-agbarịtụ egwu nke Slim Brown